ifome oke onye mba batala Oraifite bụ onye ọdaba ya ka obi under 1 month wee buru ihe niile wee bịa nya ife ọ bịala ka ọgwụwa ndebe anyị ka o mere fe ọgwụ mgbe nna iwe onye ebe iwe onye Nsụka ka pati ebe iwe na Nsụka Harmon kelee ebumnobi gị ji wee buru ihe niile wee bata Oraifite kelee ebumnobi gị ji buru ife a wee bịa nya anọ ịbịa ka ị gwọwalụ ndị mmadụ ọgwụ ka isi ebe a kpawa ego ọrịa kelee ụdị ọgwụ ị na-agwọgasị ana m agba afa ana m eje mmiri ana m agbakwa ife ọkpụkpụ ndị obodo makwa na ịbatala ndị obodo ma chelụ ihe menụ ka anyị bịa kelee onye ma n'ịbatalụ nyere unu kelee onye nyere unu landlord kelee afịa Okeobi Okechukwu nyanwa nyere unu ọ dị mma nya ife ndị obodo bịazikwuta na ya akpapụ na va chọrọ ụdị ife a na Oraifite ma Oraifite ọkwa ya mana ọ bụ na unu n'anya ebe unu ya afụ na m onye ahụ onye ka batala Oraifite dịka onye dibịa mmadụ nye ya unu Oraifite ebe a wee unu obodo bịa na-echafụ na m ụdị ife dị etu a na ya nabatara ya wee na-agwa ya na ọ ya akpapụ mma na ọ n'anya ọ na obomawụ ka anyị nọkịta na ndị obodo kwuru si ya kwakọrọkwa ọmala ebe o si ka o si ụnụ afụ gị ọ ndị Oraifite na ihe ha ncha niile bụ na fa chọrọ ụdị ife a ọkwa na ife anyị kwuru ngwara ka ọ dị nwoke ịkpakọrọ ịchọọ etinyezi na akpabụ na Nsụka na ọ na-agba afa ife dịkwa ebe a dịkwa egwu nke a ife na-eme kịta anụnwa na obomawụ ebe obodo kwuru si na ụdị ife dị etu a na fa chọrọ ya na na-ekele m daalụ ọ Nze Godwin Ụbako na-ewetala ụnụ nke a n'ụbọchị tata nna anyị si n'iwe onye ebe